Ekobu Omwoko Emma-Nwabu as you can see on the existing protocol n'aka ya ndị gboo asaghị ụzọ adịla ọnụ n'ihe ọṅụ ihe udo ndị mbụ ihe ọṅụ ihe udo na ịfụnanya eji adị ndụ Omwoko Emma-Nwabu nwa nwoke Okpueke ka mmụọ Okoye na jide ọjị n'aka a sị na nwata jide ọjị n'aka mmụọ ege ya ntị n'ihe niile ike niile ume niile anaghịzi Ekobu ike na ume anaghị adịgide n'aka ya ndị bụ ndị egede ndị bụ ụzọ gbuo Ekobu na-azụ azụ na mgbọrọgwụ na mkpa akwụkwọ ka anyị ga-anọbụ ihe anyị wee mee ndụ na ndụ nke na-abụghị ọgwụ n'ihe mmụọ kwuru ka mmadụ na-ama mmiri na-ama anwụ mgbe mmadụ maara na mgbe mmadụ amaara ka a ga-anọbụ ana ma were ime efu ume ndụ n'ime nke ọnwa nke na-abụghị n'ime nke mmadụ Ekobu ife ndị afọ ifo n'olileanya ka ndị afọ ifo a sị na nwata jide ọjị n'aka mmụọ ege ya mmụọ na-ege ana mmụọ na-emere anaka ya n'obi ụwa niile ebi obi n'isi mpi ikpele ana ka nwere iji aṅụ nne ya agha nke na-eke ekekere ụwa mmụọ na-apụ n'ike na-apụ na nzuzo n'ife ka eji ọjị ikpele n'anya ka eji aka n'aka anya ndị gboo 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 asịkwa m anyị si n'isi anyị na-awaji nke ka tụrụ obi ụmụ tụrụ enu agụ n'ihe mmụọ nye ka anyị nọ asị m bịa tigbuo soro n'ike na ume anaghị adịgide ndị na-ebutela anyị nke anyị na-achọ ndị bụ ọnwụ abịa na-ebupụta ihe ọnụ ha na ndị ya eri abịa na-ele anyị na ndụ ewelu nke ha dịrị eburu ya bata abịa lee ya na ndụ lesi ndị chọrọ ndụ elesi ha ọnwụ na-eburuzie ndụ na lazie Ogbuefi nne nwanyị mụ na ị na-anya mụ na nne nwanyị oh yes n'aka anya ndị gboo nne nwanyị anya na-ene anya mmụọ na anara isi ntị ikpere ana ka nwere ike amụnyara Ogbuefi na-ekwe m Okoye Emma-Nwabu nwa nwoke kekwesị ogo nwa Robert asị m biko n'isi ntị ikpere ana nwe wuji aṅụ nne ya ka njiri isi m bịakwute gị tata bụ eke bịa wapụrụ gị ọjị ugo ugo chara acha dị echi echi Ogbuefi mmụọ na-anara ana n'ụlọ mmụọ na-emere ana ka anya na obi dị ya ọ sị na nne ana na-amụta aja ana na ana na-ebu eke a sịkwa m nọọ n'ife gị ka mụ Okoye ji afọ ife na olileanya gị ka m ji afọ ụzọ Ogbuefi mmụọ na-anara ana n'ụlọ mmụọ n'ife ka m ji afọ ife Ekobu ka ị na-aza n'aka anya ndị gboo n'aka anya ndị mbụ ndị egede ndị buru ụzọ kwuo bụ n'ala a sị m biko bịa nọsiere m ana ike n'ọrụ m ọgụ ilo na nsị ụmụ amosi ilo na nsị ụmụ amagba ndị ụkwụ gbara ọsọ mbibi ha jupụtara enu na ala Ogbuefi doo na mgbọrọgwụ na mkpa akwụkwọ ka eji ejide ndụ aka mana ukiri na-ekwe nwe eze ihe dị n'ụlọ na-apụ ama mgbe mmadụ ga-ele ndụ tolo ọnwụ
na mgbọrọgwụ na mkpa akwụkwọ ka iji azụ mba niile. Mmụọ agụrụ ji asọ mba asa eke, mmụọ na-anọrọ ana n'ụlọ. Asị m biko ọ bụla eke ka onye akụghee na-ekwe ndị a ndị ọchọje ka ọ ga-eme m. Asị m ọdachi ekwekọnafa ndị si n'isi na awa aja ka ha were nke ha wee chụọ. Na-ekwe ndị abụọ ọnwụ were abịakwute gị, asị m ka ha dagahụrụ, ka ha daa dịka felo dara. Ndị na-atụ iche n'ime ahịa, asị m ka ọ daa n'isi onwe ha. Aktosenda akwa ya ka anyị kwuru, asị na nwata jide ọjị n'aka mmụọ ege ya ntị. Mmụọ na-ege a na ntị n'onu, biko nụrụ onu akwa arịrịọ m na ụkpaka nga ka anyị jere kpee ikpe a. Asị m biko Ogbuefi, anya na-ene anya na ana, mmụọ na-anọrọ ana n'ụlọ. Asịkwa nke ife mpụta ife ka olileanya mfu ụzọ, ka nsi n'ọnọdụ ịkwa akwa na iru uju nke ụmụ amoosu a wee pụta. N'ọnya ka m kwuru, mmụọ na-enọrọ ana n'ụlọ, ana na-ebu eke. Asị ana chekwa nwa ụkọ lacha akpana ya, dịka ọ bụ nne m narị ka m bịapụrụ ịnọ nọsielu m ike na ana, ma bịa soro m kwuo ma soro m mee n'ike na ume anaghị adịgide n'ala against the predators. Ndị ọkwọ na-azụ ụkwụ ma akpụ na iwe dị n'obi ma ọchị dị n'eze. Ndị na-ebubatara gị fake things bịa na-eweli na-akọ mụrụ ndị kuchikwara ọnwụ n'ụdị dị iche iche. Fake things in the market, fake things. Asị na ana na-ebu eke, mmụọ na-anọrọ ana n'ụlọ. Ndị ụkwụ gbara ọsọ mbibi, asị m na-ekwe bịakwa soro kwuo ma soro mee. Anya na-afụ na ife na-afụ na nzuzo. Mmụọ ọ bụ na ife ka anyị ji afụ ife bịa nọsi ya n'ike na ala. Udo ogwugwu aja ana na ngene anyị ji adị bịa binye aka. Ahịa na-anọ ụbọchị na-anọ na-anọkọ ọnụ, na-ejekọ ọnụ, na-emekọ ọnụ, na-erikọ ọnụ n'otu nche. Asị m biko bịa soro kwuo ma soro mee, bịa nọchi ya n'ike against the predators. Ndị ọkwọ na-azụ ụkwụ ma akpụ na iwe dị n'obi ma ọchị dị n'eze. Bịa nụọlụ m ọgụ n'ụlọ achị. Ọ ihe kwuru, onye mmụọ kwuru ka mmadụ na-eme. Asị m nọ n'ife ka m nwoke ji afụ ife na olileanya ka m ji afụ ụzọ. Asị m biko bịa nọsiele m ike, bịa mere nke anya na obi dị m. Ihe ọṅụ, ihe ụtọ na-efu n'anya ka ndị ga-elọpụtara wee ṅụrịa n'afa chi okike. Okoye nwa eze. Ogbuefi, Okoye nwa eze. O sekwara n'ihu mgbe na-agụ ụzara niile. Ụbọchị ego m agụụ n'otu. Onye nna ya ihe ọrụ okwu dị mma imeri. Meri na-eke meri na meri na meri na meri na-eji eji na-eji onye si makwa ya na Okoye nwoke ejegbere oge ejegbere oge ejegbara n'otu obi eje ụlọ egbe ya gọọmenti emeke ụlọ ọgwụgwọ emeri onye na-ayọ nso n'bido n'okpere ya ụlọ n'iberi n'okwu karịa. Asị m mmadụ ibe dị mma na nke o zutere mgbe na nke o zutere ọnụ eji esi mgbe oge ji ana asa nnọkọ ụfụrụ anya ndị iro n'akụkụ ebe ọ nọ, ụfụrụ mmụọ ekwe ekwu n'akụkụ ebe ọ nọ na ya ụlọ otu ọ nọ tata ọkwa na ụkwụ ọma na ụkwa ọma nke ihe nke ebe ọ ka na ya uche mmadụ o mezuoro ya ọ na-ekpe ire ọma nwekọ wee na o nwere aka nke nwata dị were aka isi na ya ama ibe ka ọ na-aga ọhụrụ ahụrụ ndị ogori ụzọ ezinụlọ ya gụrụzi ma nwoke mma ya nọ na mara nne ma ndị ma ndị ya gụrụzi ụgwọ nkọnya na onye dị ọrụ ibe ya otu ihe ọma na mara bi otu na-adịrị amara ike dịrị amara dịrị amara dịrị amara otu abụkọ ya dị